Don't Munda, that would generally be a Yaji, even a Maria Yaji. I would never walk that when I'm a Washa when I am one aka. As a moon back on Roger, couldn't do the moon to the mill, cover the cage, the bed to go. Yagaria, I would go. I want investment, I want a woman, I want to go to the least you get. I don't want to go, so don't get out Roger, or woman be out Roger. I was no doubt watching them Munda, you can get it right or you told you. As a moon book, no you go up over Jalona, Corona, for run on Commadia about here. I'm moving by you, which I'm moving by the Bushia. That for me. Chigos, your calf. I have got Chigos here or Carfo. I have no possibility. You couldn't have business here, I guess. I can't able to mean at you. I don't want to go, where some people give out to the Muzu. I have got Chigos here or Carfo. You could never again year ago. I want to get your connection. I want to get your okay, you are Galilu. Neke, no, now for no banana was nano. I am using the book, don't give that to you. No Munda, that on you. Yeah, but what I'm on your Chigos here or Carfo. Masala business one and make one out of by Hapa. I am also a Masobra Chine for Lugo, Machane for Lugo, your job. Now, so the Masobra chief for Neke, I have an Asoria. Masobra chief for Nori, I have an Asoria. Masobra chief for Napo, I have an Asoria. And I'm not going one in a mono no buta, as a moon local that was here. The kind I watch here, I never put on that Chigos here or Carfo. The kind of watch I never pose here, Mapuza can Mapuzo, the Mapuza from Mapuzo walk. Elkumusi, Yelina, you are war. A Bobotari again in the fruit. A Bobotari customer. A Bobotari and they're going to be I. They're going to be on the way. Millions. Elkum na chop ya or no. Ugidam the Ramu, Makaya Yaka. The same Duco, as we guys go walk over the cigar neck, and then no Lena for an aquarium was not long going to go the cigar. As we know, for you. Without lodging. Well, I get you what you go back to life today, what you get you to. Umba, I was saying the water as you know, also. Only put up with the table. Look, that time, Roger. Walk like that, Roger. One more than Roger. I don't know what I saw. You knew where you go up over your own Corona. For me, you never can't bog it. Oh, we don't mind. I met a camp of the money. Well, money, I can money, one. The table. Roger, Buffalo, even as a vision, but you can go around. You are well. Wafa different as and couldn't buy for to go and Yaki Yagodo. You have to color Gudo and Boston. Because someone comes about in the top of that. And now she I idea. Okay, and also I want and also I if you talk on so Kigagodo. I have Chigos you come. Yem na go na wona na abam no. Nnukwu ego, nnukwu connections. N'ihu na azụ aka nya aka ekpe. Ka na agbape shop mu. Connections bịawa. Ihe ọma mewe n'etiti, ihe ọma mewe n'ihu. Asị ihe ọma mewe n'azụ. Mewe n'eke, mewe n'orie, mewe n'afọ. Asị ka o mewe nkwe na nkwọ. Asị na ụbọchị ndụ n'ụkwa ma mpụkwa ma ama. Ihe ọjọọ na-eme n'ihu m nọrọ n'azụ. Ọ na-eme n'azụ m nọrọkwa n'ihu. Ọ bụrụ onwe ndị na-achụ m, asị m gị gbanwee wele. Asị m gị binye ga-eke imegide ajọ nwoke megide ajọ nwaanyị. Mmụọ nwoke mmụọ nwaanyị nke sị na m aga n'ihu. Asị m site tata agawa binye kwuru ije na-emegide ha. Megide ha na eke, megide ha n'orie, megide ha n'afọ, megide ha n'afọ. Maka na ugo chọrọ aka ịhụ site tata agawa ahụgo m ugo na achake na ị na-apụtakwa n'ụwa afọ ya. Jansị okwe ka ọ dị adịrị gawa.
Mga ni sibu bole no. Nga ni sibu to bole no. Tena gede gede. Ku bole no. No. Una ngane fogro. E wole dibi, kenga dibi, fele mne dibi aye. Asimun na. Nde wo odire, nde chwa odire. Iya we wole. Onya pro chigozie okafo. Oye je wole abru mmade. E wole aga na atwe nda mu so ga na atwe nda ajo mu. O ga na wotari ego. O kwosira ya kwosira ka ole. Ole mkwo n'ụbọchị tata n'uchu nwoke na uchu nwaanyị ya bịara n'ụbọchị tata n'ozi ya. Nwoke ga na-azụ ya ahịa, nwaanyị ga na-azụ ya ahịa. Bọsọ na chifu na chi na-efukwa n'ugo mma, chi na-efuru ugo ihe ọjọọ. Ezigira mmadụ, yeri na iji wee gwọ ọgwụ a, asị m unu kụrụ ihe ka unu rụbanya kpochi gozie oke afọ, ka unu rụbara ya ọrụ. Ka unu dọbara ya ahịa, tata ka ọ na-ada ahịa. Ọ na-ada ahịa Eke, ọ na-ada ahịa Orie, ọ na-ada ahịa Afọ, ọ na-ada ahịa Nkwọ. Ụbọchị Eke ahịa ga-azụrụ ya. Ụbọchị Orie ahịa ga-azụrụ ya, ụbọchị Afọ ahịa ga-azụrụ ya, ụbọchị Nkwọ ahịa ga-azụrụ ya. Ekwu m na ahịa ọ na-azụ ọ ga-azụta uru, ọ ya azụta ya ọghọm. Ụbọchị tata ngị bewere ihe regbu na ọkụ ya jụgbu n'oyi, ego ka ị ga na-enye ya, ọganihu gị ga na-enye ya, ndụ ka ị ga na-enye ya, ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị, ndụ ya, ndụ nwunye ya, ndụ ngwuru ezi, ndụ ngwuru ụnụ ya. Mana onye sị ka egbu ya ka ewe ka egbochi ife ọ na-eme, anyị sị ngị bewere ngị chụpụ ya. Ihe ọ na-azụ bụ nke ya ka ọ na-azụ, ọ sị ka nwoke nwasọ ka nwaanyị nwụọ. Ihe ọ na-ekwu m ka ha zụọrọ ya, ere nkwo na ha ga-azụrụ ya. Don't money na biya di biya sum ba kun te mu tu me no kam te si ko ke si ga ro ko no bu ko ano ji ya wa ko ko le wa ke fi ji like it ni ku ya kan ka de ya o ga like it ni ifa de ya o ihe ahụ sha ngwa mani ile n'isi ya na mụ na nsọ mụka mere ya yọma mere ya onogo ndụ mere isi ike ngwa lekunu ja mụ na mụ na nsọ anya zụbara ya anya zụba na eke zụba na ori ya zụba na nkwọ ngwa doo na egwu na ọ ga-adịrị ya mma ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị mma na eke ọ ga-adịrị gị mma na ori ọ ga-adịrị gị mma na afọ ọ ga-adịrị gị mma na nkwọ saba aka gị ụbọchị tata egwu m oke Awele ọzọ bụla chifu n'igwe anyị ga na-azụ anyị esi orube na-ebuga ya anyị esi igbo na-ebuga ya kọstọma niile ga-afụ n'anya ndị bụ ọsọ ga-echigata azụ ụbọchị tata maka ya emebere gị ntụ anyị sigbo ga-esigara n'ike nke ọfọ n'ala aka dị mma ndị ogwu akwụkwọ ntụ ezigbo ga-esigara ya si n'ọbụkọ ọfọ n'ọbụkọ oyi ngwa ngwa anyị sị n'okpuru bịa wuru oke ngwa
Dia so kibisi akaru. Anga bisa ka mba president baru. Ife chop. Big connections. Connection aka ni na ake. Nwoke fún ọfún n'anya, and wife fún ọfún n'anya. Onye hụkwa ni ọsịkwa ni ọsị na ihe na-eme adịghị mma. Asị m ka nke ya dọzikọla. Ihe ọjọọ ka o mewekwa ụnyaahụ. Ihe chi fụtara n'ihe ọma ga-abịara m. Ngọzi ga-abịara m. N'ojije m ga-abụrụ m okwu ọma. Anọ m ga-abụrụ m okwu ọma. Ọ dịghịkwa ihe mmadụ chere n'isi nke ya dịzikwa ire ọzọ. Awele asị gị na-echekwaba m. Gị na-ebu n'ime m. Gị na-emere m amara. Gị na-agọzi m. Mgbe nke ihe ọ bụla ntị ya ka ọ na-aga aga. M na-apụ apụ ka m na-agata, m na-abata abata ka m na-agata. Ndị mmadụ ha ga-ahụ m ha akpọọ m onye agọziri agọzi. Onye azụ igode n'ụbọchị taa ka ọ dị. Nwoke a ga-agbasị nwaanyị a ga-agbasịkwa ya. Nsikwe n'ụbọchị taa. Na chọpụ ga ị ga-azụpụta ego n'elu. Na ga-azụpụta ego n'elu. Zụpụta ego investment. Zụpụta ego investment. Zụpụta ego ejigba moto. Zụpụta ego meju. N'ihe si na chọpụ ahụ zụọ ụmụaka esikwe na azụ ọrụ. M ga-esi na shọpụ azụ ụmụaka azụ. Na ihe si na chọpụ ahụ nwe chọpụ na-abụ ịtọ ịnọ ise. M ga-esi na shọpụ enwe shọpụ na-abụ ịtọ ise. N'ihe ọma ka i kwuru okwu ya. N'ihe ọma ka m kwuru. Ihe ọma ka esi anya mere ego. Ihe ọma ka si Na tata ka ị na-adọ afịa. Na tata ka m na-adọ afịa. Afịa ga na-azụrụ ụgwọ. Afịa ga na-azụrụ ụgwọ. Afịa ga na-azụrụ ụgwọ. Afịa ga na-azụrụ ụgwọ. Ndị ga-azụ ka ahịa. Na m ga-azụ ka ahịa. Ma ihe ana ka ahịa. Ndị mbụ ndị egede. Na mbụ ndị egede. Chinaga ụwa gị. Chinaga ụwa m. Ndị mmiri gị. Ndị mmiri m. Ndị oke ebe nna gị. Ndị oke ebe nna gị. N'otu ichikwa ka oge si gị ere. Abịa ka ajebere gị. Ya na-ejebe n'ụlọ. Ewere ya mụ ire n'eke. Na-ewere aga m ire n'eke. Na ọja nwa nsọ. Na Ọ ya na-arụ gị ọrụ n'eke. Ọ na-arụ m ọrụ n'eke. Na-arụ gị n'orie. Na-arụ m n'orie. Na-arụ gị n'afọ. Na-arụ m n'afọ. Na-arụ gị n'akwụ. Na-arụ m n'akwụ. Ntụ isi ka oge si ere. Ya esi ka esi jere. Ike nke ọfụ ka isi. Ngwa. Ngwa. Bachazi n'akụ. Obi, anyị bụ kọrọ ya. Ngwa. Mgbe ha dị ya nka ha dị ya ka ngwa kọrọ ya. Ngwa buko. Bute akọ bute ego ekobi ya. Ise. Ya nchukwu ka oge si bịa. Ngwa bịa. Jebe n'iro. Fọpụ ya. Kwado otu isi kuko ya esi ebe anyị azụbara gị. Ndị niile bụrụ asị afọ gwụrụ aja. Ọzọ ma niile bụrụ ọsọ ha cheta azụ. Ngwa. Thank you.